Ekenekwa m gị mbụ ndị ma na-ege m ntị n'ụbọchị nke taata asị m udo dịrị nwoke udo dịrị nwaanyị biko na ama m for a very long time na onwebere onye fụrụ anyị anya awee na-asị biko arụ dịcha anyị arụ dị onye ọbụla n'ọjọọ si na mgbaghalị kali but without wasting much of our time biko we decided to come back with a celebration. Unu watch onye afọ ni microphone anyị nwere ebe a unu watch onye afọkwana gịnị nke bụ earphone nke anyị tinyere na ntị ka anyị wee nwee ike mee gịnị na-anụkwa ihe onye ọbụla na-ekwu. So tupu anyị aga n'iru onwe vidio nọ n'afọ n'akụkụ ebe a vidio anụnwa bụ gịnị nwoke anụ a na-akpọ ya mee gịnị he's a reverend father and ọ na-akụzikwa ọdịnala Igbo. Asị ka anyị were nka wee mee gịnị wee relaunch ya our welcome back notice because ama m na a lot of people eme gịnị ime isi ya na anyị na this channel. So biko anyị achọrọ igbo onye ọbụla oge nenene this video unu na-eche mma na chetakwana ka mme gịnị ka m kwue ihe dị n'obi because na a lot of things na-eme mana just so sad na ndị be anyị anamaro na ụdị ha anụnwa dị onye ya na-agwasị ha there's a battle every firstborn na-efesi na family onye ha na-efesi kpaka na-asị gị mba o nwere ihe na-eme na nke anụnwa na ihe anụnwa jikwa dị ọna n'ọdị. See, it's not about working hard work. It's about working smartly and making paying attention to the signs on ground already for you. So biko achọrọ m igbo nwoke oge achọrọ m igbo nwaanyị oge achọrọ m kwụ nene this video eji m ohere wee na-asị biko ọ bụ na subscribe na this channel ka bakwa na arụ subscribe ka na bụrụ subscribe. So biko achọrọ m igbo oge so biko nene this video this our daddy a na-akpọ ya gịnị elderly man with gịnị with a lot of wisdom. So nenecha that video ana na-echeta azụ ka anyị wee kwuo ihe mee gịnị dị anyị n'obi regarding this video. Ngwana na nene this video ka ọ dị abịanụ m ọzọ afọ mba okenye ụkọchukwu sebụlụ ụwa Reverend Father Fidelis Okechukwu Onwudufọ okenye Igbo niile onye nkụzi Igbo. Achọrọ m ka anyị banye n'ihe anyị bịara ozugbo ka anyị degbu n'oge ihe nchọ ịkụzi tada ọ dị mkpa nne. Achọrọ m ịkụzi gbasara diọkpala ọkwa diọkpala hey ụfọdụ ga-asị kekwa nke bụ ọkwa diọkpala mụ na onwe ihe dị na mmadụ ịbụ diọkpala ọ bụrụ obere ife ajụwa mmadụ ka onye bụ diọkpala esi na ọnwa iziwo nwoke amụ n'ezinụlọ nke a bụ eziokwu mana ife diọkpala bụ ọ karịrị nke a. Diọkpala nwere ike ịbụ di diọkpala nwere ike ịbụ nwa gị ọ bụ diọkpala gị diọkpala unu na nwanne gị nwere ike ịbụ diọkpala ka mmetụ aka n'ihe mmụọ na-eso diọkpala na ihe mere na ndị ọtụtụ ndị diọkpala adịghị eme ọfụma. Ọ bụrụ ha ncha ka ị dagụtafere na-ekwu o nwere ọtụtụ ndị diọkpala adịghị eme ọfụma ha na-aka n'ọnụ ọgụ ịgụta ụmụ nwoke 50 bụ diọkpala ndị na-eme ọfụma na ya adịghị elu 20. Ndị ihe na-esiri ike ndị na-akpata nwa ego ndị ihe na-esechighị azụ na aka na diọkpala. Ịbịa na ụmụnne 5 nne ji ịtọ nwere ike nwee ego na-eme ọfụma ka ọzọ agụwa akwụkwọ ma diọkpala nke ọ na-achọ onwe ya achọ ọ na-aghọ onwe ya aghọ ọbịa bụ ụzọ ya bịa ụwa bụ ụzọ nwee ihe niile ọ kara inwere taa mana onwudoro ihe ndị afọ diọkpala hey ọkwa ndị mmụọ ndị Igbo sị na onye na-azọ ọkwa diọkpala na-azọ oche ndị mmụọ. Achọrọ ka mmetụ ọka n'ime mmụọ otu o si wee metụ ọkwa diọkpala ka ọ ga-abụ ihe ụfọdụ na-eme ka ị na-aghọtawanye ajụgo m ese n'ime mmụọ n'ebe m na-ajụ ese ọ ya sị m nkụzie oke elu ụka ma ọ bụ ikwukanye ihe sọ gị. Achọrọ m ikwu ihe mee na ndị diọkpala ọtụtụ n'ime ha adịghị eme ọfụma. Ọkwa ndị na-eme ọfụma ọ dịka nke nwa ị na-eme ọfụma onye na-ekwu okwu ndị ọzọ ka n'ọnụ ọgụ adịghị eme ọfụma.
nwa gị bụ diọkpala ọ na-eme ọfụma, nwanne gị bụ diọkpala ọ na-eme ọfụma, ma anyị na-ekwu okwu na ndị bụ diọkpala adịghị eme ọfụma na aka n'ọnụọgụ. Ka m gụọ na ihe kpatara ya. Nke mbụ, diọkpala na ndị ichie na ndị nwe obi na-emekọ ihe, ma ndị a na-afụ anya ndị anaghị afụ anya. Diọkpala na ndị ichie ndị a na-afụ anya na ndị anaghị afụ anya ha na-emekọ ihe. Ọnya mere na diọkpala adapụ obi si nọ nya ya ebichi obi nna ya, iche na ihe ọma ka emeri ọgụ ụfọdụ na diọkpala ya ebi n'obi, onye ya ebi n'obi obilo ṅụrị a na-enye ya obi nna ya. Ihe ama na ihe ejita biri n'obi m na diọkpala bụ ụkọchukwu ndị gboo, dibịa nke ezinụlọ. Diọkpala bụ dibịa nke ezinụlọ, bụrụ ụkọchukwu nke ezinụlọ, bụrụ onye mmụọ nke ezinụlọ. Onye mere na diọkpala na-awa ọjị. Diọkpala na-ebu ụzọ halụ na-eke ihe. Diọkpala na-ebu ụzọ apụta abịa na-achọ diọkpala ihe ọrụ mmụọ ka ọ na-alụ. Ndị nye ya ọkụ afọ adịkwe ya eje ọrụ oyibo. Ego mmadụ 10 natala ọrụ oyibo ọkweziti wee mee 6 bụ ndị diọkpala. Ihe n'ime na diọkpala na ihe ni bụ ihe ọ na-alụ ga-eme o jepụ ọhịa azụ. A na-asị hei na-achụ ya na bọọgụ ya na-achụ ya n'ọlụ ọ bụla ka ọ nata n'ụlọ. Ịma na ọlụ ụkọchukwu ahụ ọlụ mmụọ ahụ enye ya ka ọ nata ịlụnụ. Diọkpala bụrụ mmadụ nkịtị, nke na-enye anya ọ bụrụ mmadụ, mana n'ime mmụọ ọnwa ọlụ enye ya. Onye ma ejisi ka obi chi obi ka ọ dapụ na obi jelụ ebe ọzọ na ọ ga-ebi na be nna ya ka ọ wee nwee ike nọchie anya ndị ọ nọchi anya ha. Maka ifie ọtụtụ ihe ịma ndị dibịa n'oge gboo, ndị ime ime ha adịghị enwe ego, ndị ụkọchukwu adịghị enwebe ego. Maka ifie ndị ahụ ọ nọchiri anya ha, onye enwe ego bụ diọkpala. Ọtụtụ ime ha ya amụghị na-ebugharị ya, ya nwere onwe ya anya mụkwe na-eme ya. Ọkwa diọkpala nke ihe nke mbụ mee na ndị diọkpala ada aga n'iru otu o kwesịrị, maka na ọ nwere ọrụ ọzọ ekilie n'ime mmụọ na-alụ. Ọrụ ụkọchukwu nkwu ya ọzọ, diọkpala bụ ụkọchukwu nke ezinụlọ, diọkpala bụ dibịa nke ezinụlọ, diọkpala bụ onye na-anọchite anya ndị mbụ na ndị abụọ nke ezinụlọ. Ndị ahụ nye ya ọrụ ahụ na-atụ anya na ọ ga-anọ n'ụlọ ụlọ Igbo ọ na-eje. Oge ụfọdụ ọnọdụ n'ụlọ na-ete nkwụ ma na-alụ ọrụ ugbo, ọlụta ụlọ zụọ ụmụ ya, mana ọya alụ na enu oge ọya alụ na enwe oge onye nwe nnukwu ego mana ọ ga-enweta n'ụlọ ka ezuru ya. Mana onwe diọkpala ị ga-afụ ka ọ nọ Kano, nọdụ Abuja na Lagos agụ na agụ ya ọ nta n'ụlọ orijuwa afọ. Nke ihe nke mbụ mee na ndị diọkpala na ọtụtụ n'ime ha adịghị eme ọfụma. Nke abụọ, onwe diọkpala nwe ego, onwe diọkpala nọ na nnukwute ọkwa, onwe diọkpala na-eme ọfụma, ịma na nna ya mụọ ya abụrụ diọkpala. Ndị ọrịa kacha njọ bụ ndị nna ha bụ diọkpala, ya nwere ya rụkwa diọkpala. Onwe diọkpala nwere nnukwute ego gaa n'iru, mana nna nke ya abụrụ ndị diọkpala na be nna ya. Ifugo ndị nna ha bụ diọkpala, nna ọgwa nwetara onye nweta diọkpala, ndị aka ọ na-aka esiri ike maka na ọ na-atụfịa ka echikọsịa. Nke ịtọ, oge ndị ọcha bịa, obodo niile enweghị ndị kwere ka diọkpala so ndị ọcha wee pụ. Ndị ohu na ndị osu na ndị ọdụdụ ka erunye ndị ọcha, ha wee gaa n'iru gụọ akwụkwọ, mee ọfụma, zụọ afịa, waa anya. Ofu ya ahụ ndị nna ha si na diọkpala gaa n'iru ya soro na-alọ mmụọ,
soro na-ata ọkụkọ agọ na arụsị soro na-eme ihe n'ụlọ na diọkpala adịghị mma ije ọlụ oyibo anya ka na-aga wee lute ata iruo n'obodo ụfọdụ ndị ohu na ndị ọdụdụ na ndị osu so ndị ọcha wee pụ wa anya mepee obodo ndị diọkpala ogbe bụ isi n'obodo ụfọdụ n'ọgbe awụ isi na ọha bụ izi bịa n'obodo a feso ndị ọcha wee iruo n'obodo a fada ka adachi ya azụ na kịta iruo na ogbe nke a unu enu adịkewe ihe ndị nwere ego ero nna ya ndị ma akwụkwọ ero nna ya ị na-anya ọfụma ọgwụ izizi bụ ụzọ wee bịa n'obodo ahụ ndị diọkpala ọ dị ịtọ ihe mere na diọkpala ada aga n'iru ọtụtụ n'ime ha ihe mere ha dị enwe ego ọtụtụ n'ime ha ihe mme na ha na-ama akwụkwọ ọtụtụ n'ime ha ọganiru aga onye dị aka ọdachi ya azụ ọ ga-aga ọdachi ya azụ ọ ga-aga ọdachi ya azụ nke ịnọ oge nna ha mụ diọkpala ọ bụrụ nwoke nna ha nọ na nya nke a bụzi isi ike so diọkpala nya ihe diọkpala mere ọnwụ ya nke ahụ nke ịnọ ihe ọ mere ọnwụ ya mgbe ọ na-etolite ọda afọ 15 ọda afọ 13 bụ diọkpala ahụ ọnwụ na nna ya nwee ego lụtụ na enu nwee ụgbọanị ọdachighazi azụ bụ nwa ahụ si na ego ahụ nke nna m na ego nna m niile bụ nke m ụgbọanị ọ na-anya bụ nke m na ọnwụọ n'ọmụ ya enwe ụgbọanị a nwelu na enu a nwere anị niile a ọ ga-agbazi mbọ isi a gụọ akwụkwọ ọjụ isi a jee ozi ọjụ isi a ochekwudo ego nna ya nii na ọnya ka ya enwe n'ọnwụ na nna ya nwa ọmahụ na ọ bụrụ ọsọ ya ka nna ya nwụta na mgbe nna ya ga-anwụsị na ndị ọzọ ọ tọrọ ga-etolite na-aga ekenye bụ ihe eke ọfụ ya na mgbe ọ dị n'obere ọ dị afọ 13 afọ 14 afọ 15 ọ na-eko na-akpa ike na-anụ ọgụ ndị ochekwuna na nna ya nwụọ na unenu ọwụ nke m ndị Igbo si na onye si ka mmiri zoo ka ya kpala ụgbọgụrụ ya mụtaka na ọwụ na mmiri ezo ụgbọgụrụ awụla aja aja oge nna ha ga-anwụsị ihe ndị ochekwube mee na ọgụrụ akwụkwọ ihe ndị ochekwube mee na ojehoje gbuo odibo ihe ndị ochekwube mee na ojeho ọlụ oyibo eke ya ụzọ isii ụmụnne ndị nwoke ọtọsị ekerikọ ya ọdị ihe nke nọ mee na ndị diọkpala adịghị eme ọfụma ọtụtụ n'ime ha nke ise eji diọkpala achụ aja nya ka eji achụ aja n'ezinụlọ maka na onye mmụọ ka ọ bụ onye isi ka eji achụ aja onye isi ka eji achụ aja n'ihe niile eji diọkpala achụ aja n'ezinụlọ oge fe na-etolite nyana bụ ụzọ etolite nne ya sị nna jee mụọ ọrụ ka e wee nzụọ ụmụnne gị ndị ọzọ o jee mụọ ka esi akụntu jee mụọ ka esi adọwa ya n'ụlọ nna jee mụọ ọrụ ka e nwee ike zụọ ndị obere ọnwa aṅụrị na-asị agụ n'akwụkwọ ọmụchapụa jee mụọ ka esi anya moto jee mụọ ka esi adọwa ya jee mụọ ka esi akụ gbamgbam eweli ya chụọ aja ọrụta ego nke mbụ oweli zụọ nke ọzọ na akwụkwọ zụọ nke na-esue nke agụọ na Nsụka nke agụọ na Uniben nke agụọ na Unika ọ na-aṅụrị na na-azụ ụmụnne na-azụ ụmụnne ụmụnne agụrụ ọkwa na-aga sị na ha gụọ na m agụgo ha gụọ agụgo m ha na-agụ na-agụ ego niile ọ lụta na mbọ oweli zụọ ụmụnne niile fatonite fechefuo ya ha teri nke ahụ lọya nke ahụ injinia nke ahụ onye amị nke a na-efe ụgbọelu ndị na ọ tọrọ atọ kama ha ga-agbakọzi aka nyere ya aka na ọnya ka eji wee chụọ aja wee zụọ ha fa eweli emere ihe ji efeta akpụkwụ ịzọ asị awọjiakparasị na anụ ụlọ ka enedola anyị ụlọ anya na anụ ụlọ ka enedola anyị ụlọ anya ọ na-bụkwa Enugwu mbụ ha ghọrọ ya sị na anụ ụlọ ka enedo ụlọ anya n'ihe ị ga-eri agaghị anyị anyị na anyị azụrụgo ụmụaka gị okwele nata abatete ọ nata udi obodo ite nkwụ obodo ịlụ ọrụ ugbo ndị niile na-amụ nwa a na-eziga obodo oyibo ọmụọ nwa nwunye dị ime ọga Kanada je mụọ nwa ụmụ ha na-aka nke diọkpala ugbo na-abụ ugboro ịtọ ugboro ịnọ na-akawasị isi emesie ọ bụrụ ọsọ na
ndị ọ tọrọ ka si ike n'ihe gbasara ego ụmụ ndị ahụ ga-akakwa ụmụ ya wee si ike maka na ha ghọrọ ya ọnata n'ụlọ bịa nọrọ anyị apụta na Disemba akwụwasị ụgbọ anyị n'iru ezi ifu nke diọkpala ka ọ na-asala ha moto nke ebute paradise nke ebute nke ba anọdụ n'ezi na-asa moto ụmụnne asịkwa ngasị na moto asịkwa nke eji n'ozi onwe ha na-akọwa diọkpala a na-asalụ ndị ọ tọrọ atọ ụgbọ anyị jụ n'iru ezi nwa nke nke owere obi ọnwa na-eme ya ọ dịkwa mmadụ nne ihe a na-ewe nwunye ya ife a na-ewe nwunye ya ife a na-ewe nwunye ya nke ụdị ọkpara nke na-asara ha moto ọ chọghị ịma maka na ọlụ ọbịa ka ọ na-alụ ị na-afụ ya mgbe o ji emechi ihe ndị a niile mgbe o ji anata n'ụlọ ọlụgo nnukwute ụlọ anyị ọlụta izizi mgbe o nwere ego ụmụnne niile abụsa ụlọ ahụ rum 6 ka ọ dị so ofu lorie nke ọ tọrọ ewere ofu nke ọzọ ewere ofu ụmụ nwaanyị ewere ofu nke ọzọ ewere ofu n'ime rum 6 dị n'ụlọ ọrụ so ofu ya elue abụrụ ọzọ na o ji ego izizi ọkpara wee zụọ ụmụnne ụnụ izi ọrụ takwu ekele eke nwa nke elu ya sọsọ obere ihe rutere n'ụlọ o ji ego ya wee lụ ndị bịa weresi ụlọ na nke ga-anọzi bie wee kaa mgba na ọdụbie nwee ego lụzie ụlọ enu pụa onye alụ ụlọ enu pụa onye alụ ụlọ enu pụa onye alụ ụlọ enu pụa nke enyi obuzo ya abụzalụ mkpọmkpọ ụlọ asịkwa m na ọ dọrọ mma nakwa anyị na-ekwu ihe ụfọdụ ji emeelụ ezinata ya n'ụlọ ụmụ ya na-agụ na praịmarị skuul n'obodo ụmụ ndị ọzọ a na-agụ na Abuja na Lagos n'obodo oyibo abụrụ ọzọ na agbụrụ ya ga-ada ogbenye agbụrụ ụmụ ya ga na-ejikwalụ ndị ọzọ ozi na ọnụ na-akpacha ha anya ndị diọkpala anyị na-ekwu okwu ihe mee na diọkpala ụfọdụ ada-aga n'iru nke isii bụ na ndị ọtọlụ ewegolo ihe mee diọkpala wee nwụrụ akọ nna na diọkpala agụrụ akwụkwọ wenata afọ mma agụ akwụkwọ diọkpala anyị ekwe ha agụ akwụkwọ mma agụ osi n'ihe mee diọkpala ha wee nwụrụ akọ diọkpala anyị jee bọyị achụọ ya anyị achụ m na bọyị mma agbagide mgbalu ya n'isi kama onye wee ma afọ 12 mma agba anyị edum ụlọ okedo isi eliri isi ọnwụ si na wee binye diọkpala enweghị onye dụ ya ọdụ oge na-etonite ọ chere na ihe ga-adịgide otu ahụ oge ejizi wee mechie ihe n'ọfụ na ihe adịrị otu osi wee chee ndị Igbo si na anụ mbụ na abụọ ọ daa onunu awọ bụ ụzọ daa onunu ndị ọzọ nwụrụ akụ ụmụnne ndị ọ tọrọ afụgo ihe mee diọkpala wee sizie ọnwụ gbara mbọ ihe mee diọkpala anyị emekwa m kama ka otu igwe na-achaghị acha kama ka otipụ gawa obodo oyibo kama ka m gba mbọ fụ na ihe mee diọkpala anyị emeghọ m ọ bụzalị ihe mmụta nyere ụmụnne bụrụ ife atụ nyere ụmụnne bụrụ ihe onye nkụzi ihe nkụzi nyere ụmụnne fa gafesie ya anyị na-ekwu eme na ndị diọkpala adị enweta ife ha chọọ ma ọ bụ na godu na osigbo ọnwụ ya mgbe o ji emezi enyi na ọ kawego nka nke ịbụọ ọgụ ha akwụkwọ nke ịtọ akụm na ha ochegbodo ekeghị ụzọ ịsa ope mpe nke isii ego niile ọ lụtara mgbe ọ dị n'okorobịa eji wee zụ ụmụnne ya ọfụzi ego ji wee nzụ ụmụ nke nwunye ya karịa ịga n'iru nwunye ya karịa ife ụzọ nwunye ya na-abụghị ada na be nne ọnụta ya ọsọ ya ike naanị ọ dịka ya nwunye ya ogo na-asị ka anyị na ụlọ ụmụnne m si mụ na ụlọ ka anyị nedo ụlọ anya nwunye ya ajụsa na anya ma nna Lagos anyị ga-anọ ebe a ọjụsị ya na lele a na-ekwu ọtọkpụ nwunye na ha na-abụrụ ọnụ nwunye ya a na-ele ogiri ya nwere nwe ha na-ete nkwụ asịkwa m na ihe ọjọọ ka ọ bụ anyị na-akọwa ihe dị mkpa mie emi gbasara diọkpala ekwe m nkwa na ofu mbọsị na mma abịa kọwaa maka diọkpala ebulu m ya ọnụ kpere ya ekpere kwado ya ọfụma wee nweta ebe nsi enweta ihe na-akụzi ihe na-akụzi na-enweta ya ebe na-aṅụ mmanya
onwe ebe ọ na-esi abịa baa m n'isi a si m na ife ị ga-ekwu akwado m ya ọfụma otego nji akwado m ka ihe diọkpala o wee banye m n'isi ọfụma anyị je chọọ ya na akwụkwọ ebe ya agụte ga ha agụte ya na akwụkwọ mana gee ntị ọfụma ọ na-efe efe ọ bụ na ndị diọkpala irukwa ihe nke ịsa mee na ha adị esi ike n'ihe gbasara akụnụba bụ na ọ ndị diọkpala bụ eze mmụọ n'okwu anyị ọ bụrụ sọsọ na be nna ya obichi ebichi nọ na mbe nna ya enye ya nke ọ na-aṅụrị na ya ebi n'obi nna ya emesị ọ chọpụta na ebe obi na ọ dị n'ime ime na nna ha ji ere ụlọ n'ime ime nke ọ tọrọ alụọ n'ezi oyibo ọkụ na-enwu na nke ọzọ alụọ n'ezi oyibo ọkụ na-enwu ijezi ebe diọkpala alụ nke n'ime ọfịa ebe ọkụ adọrọ ebe ụzọ agaghị ebe n'obi n'ụlọ nna ya uche na ihe ọma ka ọ bụ asịkwa ngụ gbapụ n'ụlọ nna gị mana ka anyị were nwaanyị na-alịpụta ọ bụ na ndị diọkpala ụfọdụ na-ekwu okwu nwunye ha kwu ihe ụfọdụ mee ha akaghị mee ha mana mgbe ahụ ọ na-eme ụmụnne m mgbe o yi agbajuzi n'ọlụ ụmụnne yi na-agbahapụ ya ọkachasị ọ na mpa ha nwụọ ọ na mma ha nwụọ ha nche na-agbahapụ ya enwezi nwa ya nke anyị nyere aka wee zụ ọ bịara ka eji wee chụọ aja wee zụ ha ncha niile ndị diọkpala eziokwu na ụfọdụ n'ime ọtụtụ ndị mmalụ na-adị umeanị fada achọ okwu onwe ndị na-achọ na ha achọ ka ha na-achọ iligbu ndị ọtọlụ mana ndị na-ekwu okwu ewu ndị nke ha gbanatalụ chi ọ bụrụ ndị na-aya ife ha meta ọkwa diọkpala iji gosi gị na n'ihe abụrọta ka o bido ka m tụọlụ gị ofu inu ị ga-eju ya bụrụ ihe abụrọta ka o bido ụna na-ege ntị diọkpala na inu ndọcha too maka diọkpala inu ndị Igbo too maka diọkpala inu ndị Igbo selo na-achọ ego a ga-eji wee n'ọlụ diọkpala nwaanyị ndị dị ime na-amụ nwoke inu a wee gbaa n'aka na-atụkọ ego a eji wee n'ọlụ diọkpala nwaanyị ndị dị ime je na-amụ nwoke ma diọkpala mụrụ na ego atọ wọhọ a na-achọ ka atụ ego wee nụgharịa nwaanyị ndị dị ime je na-amụ nwoke ọkwụkwa ka atụ ego wee n'ọlụ ọdụdụ nwaanyị tụọ ego na-atụ ego a eji wee n'ọlụ nke diọkpala nwaanyị ndị dị ime na-amụ nwoke ifu na ọ bụrụ taa ka ihe bidoro siwe olu debara ike a na-atụ ego eji wee n'ọrịa nwaanyị n'oge gboo ka a tụrụ inu a gee ntị inu ọzọ na-egosi na ọkwa diọkpala bụrụ obere ife ọkwa diọkpala bụ ọkwa mmụọ ịma na inu ọzọ si onye ji ego kwa nna ya na ọ bụrụ onye diọkpala gbu ị na-atụ inu na-atụ ya ịma na inu ha bụrụ obere inu onye ji ego kwa nna ya na ọ bụrụ diọkpala gbu ya pụtara na mgbe nna ha ji wee nwụ na diọkpala wetara enwere ego oji ọkwa nna ha nọ ndị obele onwe ike ọ bụrụ nke ọ dụrụ ji ezigbote ego ọkwa nna ha nke ọ tọrọ ha adịghị bụ jikọta ego ọkwa nna ha ma diọkpala bụzighị ụzọ wepụta ụwa nne ya ihe niile wee mesịa enwetara ego ji kwa nna ha asị onye ji ego kwa nna ha na ọ bụrụ diọkpala gbu ifu ịnụ ọzọ na-egosi ihe na-eme diọkpala bụrụ obere ife ịnụ ọzọ si na ahụ nwata rie nni edebere okenye ụmụ ndị mmụọ arụrụ ya ama ndị diọkpala na-eri nri ndị okenye nya na-ebute ọjị a na-awa nna ha ji aga ọjị ụtụtụ nya na-ebute oche nna ya ji eje nzukọ ndị ichie diọkpala na-eje egbusi ọkụkọ nya na-egbu ọkụkọ alọ mmụọ macha ugbenye n'ezi ezi na-agbagharị na nna m bụ ọkụkọ alọ mmụọ ndị mmụọ warụrụ ya ama a na-ekwu ndị diọkpala n'oge gboo ọ dịgịrị ka ọlụ n'oge nke anyị nwata rie nye edebere okenye ụmụ ndị mmụọ arụrụ ya ama ọkwa diọkpala naanị Igbo ka ya emekọ n'ihe a ka ya eme ya nke isi na-asị ihe okenye na-ekwe abụrụ ya ngịma
ka ya eme ka ọnọdụ ndị diọkpala wee gbanwee. Nke mbụ, ọ na-nkwuchakwa m ekwe itibe elu si na nnekwu nke ndị ụka nkwa nwee ihe ndị ụka na-agba agba na ntị, mana m ga-atụlili elu ụfọdụ. Nke mbụ, ngwa bụ nne na nna nwee nwa gị nke ọdụdụ bụ nwa gị nke diọkpala n'ụka dị afọ 5 ma ọ dị afọ 3, gbado anya. Ngwa bụ nne ya, gbado anya n'aka ịzọpụta nwa n'aka ndị jie, ti ya n'akwụkwọ na-akụziri ife, pịa ya ịtarị ndụ mkpa, pịapụ ya anya. Nke ndị a na-etinye ude diọkpala m na-etinye ude true boy bebi, na-akpọ diọkpala gị bebi tonite n'afọ 10 nọ na-eme bebi. Ọ bụrụ na na-eji ịtarị apịagbu mmadụ, nna m aka eji ịtarị pịagbuo ma nwụọ m. Ịtarị adị egbu mmadụ. Anya ndị nna adị elu n'ebe diọkpala ahụ nọkịta. Iche na ọmụmụ ebe nwa n'ime ụmụ gị nọ ọnya na-ezu ori, n'ime ụmụ gị nọ ọnya na-anụ ọgụ, n'ime ụmụ gị nọ ọnya jidada ama akwụkwọ. O bidokwa ahụ nke na-ama akwụkwọ na-agba onye nke bụ nke ọdụdụ. Nke diọkpala ịkwali efe ọtụtụ abụ ọdọka ya, igoli akpụkpọ ọfụ ọtụfu ofu n'ụka. Ite o bidokwa ahụ ndị nna gbado anyị na diọkpala gị ka afọdụ adịnaghị ka nkwọ. Ndị ụmụnne ndị nwoke na-enu diọkpala unu anya, cheta nnọọ ya ka eji chụọ aja ọdịla unu mma. Na ọ bụrụ na ọ gụrụ akwụkwọ azụ bịa na ama nzụ unu nwa, ewere ya ojije mụọ ọlụ aka ma ka esi agba ihe ọkụ na-aṅụrị na ya na-azụ ụmụnne unu weta ntere gbapịa si na azụ akịta mesịa ọmụrụ aka n'anya, azụ ụmụ ya kịta mesị ha fa anya ekwe ụmụ nke m zuo ike. Ọ dịkwa mma onye eri ihe mmadụ adasị ya na mmụọ ibie. Ebele mere unu na-enu diọkpala unu anya, tụọ na ego ọ bụ na ọ na-anya ụgbọ anyị na ọ bụ the driver, unu atụ ego gonye ofu gwongworo unu eme nwunye na unu ka ọ chụwara aja. Pụọ jelu unu achọghị m ịlụ ụlọ be nna m na ike mbikọsị ha adọrọ m, mana ọ n'ime be diọkpala na ya ibigide wee lụta ụlọ nke gị. Unu ya ahụ lụgharịa anya tupu ị pụọ, kụgharịa gbamgbam ọfụ ka ile ya ugebe ihe mie ibika unu ya nka ọmasị ya bụ inyi ụmụ ten ya ijelụ ụlọ ọfụ pụọ. Mgbe diọkpala unu lụrụ ụlọ a na-ekiri ekiri tata unu egwuru inyi wee bitọsịa ya, ịma na ya alụ n'elu nke pụọ. Asịkwa nga alụ n'ụlọ elu kama na ụlọ ahụ ibi ya wee too nwee ego ikwesịrị ịlụgharịarịa ya, pentịgharịarịa ya, tilie ya ugegbe, tilie nnukwu geeti wee pụọ, ka ọ dị ka a na-eme. Ihe a na-ekwu ọ dịkwa ebe ọbụla ọ dụrụ bụ na ịma na-ekwe isi ọma. Ụgbọala nna anya adị na-ekwe ele ya ele onye na-ebunye ya. Ịkọchukwu ese ebụla ụwa ụgbọala nna anya nyasị ya ike gwụ m adị m ele ya ele onye na-ebunye. Achọghị m ịkpa afọ ya ebe a, mana ofu ya ka anyị na-ekwu maka ya. Diọkpala nke ịtọ, diọkpala nyere onwe ya aka mara ife aṅụzi n'oke nkwụ. Adị na-eme ịkpata ilisie ya asị onye bụrụ diọkpala onwe ego ya makwu n'ife. Nke nwunye gị ntị, o nwere diọkpala nwunye na-akụzi nkụzi, nwunye bụ vice principal wee na-ayọ die ka ha lụta ụlọ nke ha, ka ha lụọ ụlọ ọzọ dị eju ya. Ka o megide nwaanyị wee jidegide ejikọta ego buru ibu wee nye dị esi ego bido ụlọ elu ka dị ka ibe anyị fabi ọrụ oyibo, o wee nye ya nnukwute ego si ya n'aka oje bido ụlọ elu ka dị ka ibe anyị na
ụlọ ochie ebe anyị lụta na anyị ezoliziri anyị di ewe were ego a wee nata nnọọ izu ụka ịtọ n'ụlọ na-achị akwa azụ mgbe nwunye na-enye ego a ọ sị ya nye gị ego a ibidosi ụlọ a ị na-etizi ya ego ngwa ụdị m na-etizi ya ego ka anyị na-ahụsị ya ịrapụrụ m ụgwọ ụlọ n'Ọnịcha hapụrụ m ịzụ ụmụaka n'Ọnịcha hapụrụ m ego nri ka mewezie ụzọ ihe taa gbadozie anya n'ịlụ ụlọ afọ ka anyị lụsịa ya di ekwela owele ego a na ụlọ bido ọrụ ewee lụọ ụlọ arọ nke mbụ lụọ arọ nke ịbụọ nwunye ese ọgụgụ ebe ọnwa isii na-enyekwu ya ego na-ada amada ego na-enye na-enye ya mgbe ụfọdụ 800 ego ụfọdụ 600 ego ụfọdụ 1 million ka ị na-etinye n'ọrụ o wee gaa ebe arụ ịtọ na jụkwa ya kedu ka anyị na-ụlọ Krismas ọsịa mba na-alụsị ụlọ ahụ arụ ịtọ fa anaghị ụlọ ọsịsịa na oge na odekin ka na-achọzi iru o wee na-arọ nke ịnọ ndị nne CWO wee gụnye nwunye ya na ndị dege eje ụlọ ọgọst mitin n'ụlọ n'obodo ọjụ na nwunye ya eje nwunye esi anya ya ejezi si agịcha ya rụsị ụlọ nke esi mba na ndị nne ya gọtafịa m ka nje kama ka anyị rahụ n'ebe ọbụla ha dọ ya nwaanyị a obi ebidogo egwu okwu wee sie ọnwụ si na ya ga-eje ụlọ a di eju na mgbe ọsị ya ga-eji a na-ekwe ojebie mana nwaanyị eluo ụlọ ọbụna nwere ihe di ya na-alụ n'ụlọ n'ọsọ ọsọ ajọ ọnị nwere ihe ikposa na foundation ekpochi hụ na ekpochi pila adịghị ya rọd adịghị ya ma ihe dị ya blọk adịghị ya gba ego enyego egologo 4 million nwaanyị ahụ wee daa na site wee fentie ndị nne je bute ya na-ebuje na maternity etile drip emesịa ọ dị mma o wee gbaa enu ebe na nke m wee nọdụ n'iru be m wee na-ebe akwa wụsị okwu na na-ebe akwa si m mgbadata ama m onye ọ bụ na ọ maara m ọ sị m okenye biko onye achọ ihe ọ begide akwa ruo nkeji ise oge m pụtago ka na-ebe akwa ọkọta efe oyi ọmarịcha efe ọcha oyi n'elu na akwa ndị nne ọwụwa aka na jaa si fada okenye na-emu na ije di na-emu na ije di o na-emu na ije di na-emu na ije di o na-emu na ije di ya ka ọ na-ebe akwa nsị mechie ọnụ ụmụaka m na ha bi pụtasịa ha mara ya na-aga mgbe o ji nweta onwe ya osi fada na ihe anya ego na-enye nyegodie na-agbakọ ego nye nyegodie na olugo 6 million ka o wee jee bido ụlọ enu n'ụlọ ya wee lụọ ụlọ tata o wee bụrụ na nwere na-alụ n'ụlọ n'ọgwa n'ọdeki nke a na-awụsị nye egogo blọk go ihe ine go rọd anyị ji wepụ nye enu tinye onye wee lụọ onwe m na nwere ọ na-alụ nnọọ ka ịgwa m anya meju efu di m na nnaluo anya meju efu di m a na nnaluo na be m n'Ọnịcha ebe a di ebu diọkpara gwakene m ihe nke apụta gwakene m onye a na-agụ ibi ọ na-eto afọ ọrụ dị nya je weta ya ọ debe n'ajọ ọfịa ngwa n'ebe a ata afọ n'Enugu na Jos na Lagos enyeghị ụdị ego akịta nyeghị ụdị nwunye a ibi n'ihe onwe nwoke na-ata afọ nwunye enyi ya kịta 2 million ọ bụrụ mmadụ ya ka enye 6 million iri ya n'ọnụ gị ibu diọkpara o nwere ihe di na-eme ogori mana o nwere ihe ogori na-emezi onwe ya nye ego na enu iri pịa n'ọnụ gị ogwugwe ego nke asịghị tinye na ụgwọ ụlọ nwunye na-akwụsị na ụgwọ akwụkwọ na-akwụsị na ego nyo na-ewetazi agụrọ nke ahụ n'ọnụ nke ọgụgụ agụ nye gị ili ya n'ọnụ gị ebe ebu diọkpara asị onye bụ diọkpara na ama n'ife ọkụ ya ahụ ụmụnne m ọ dị ka mma akwụsịnata ebe a enwego m ezụta mwute gbasara ihe anyị na-ekwu maka ya ka m nabata ndị bịa na nke m Prince Geoffrey si ọmalịcha gịnị nwa ọmalịcha nwa Ngozi Chukwu ka mbụ Philip Mogbuo okenye fada niile onye nkụzi ndewo ọnọbụrụ diọkpara niile dị mma ọ bụghịkwanụ diọkpara niile ka ọ nwere mgbe ejitere diọkpara niile ọ bụ na mbido ị ga-amụ ihe nkwu na na-esechi ya mazụ
nwere ihe niile n'ụwa bụ ihe niile a na-enwe exception. Ekwusị na ụfọdụ na-agụ ha ụzọ 50 na 30 ka ị na-esi onye nkwu a site na ndị ọkpara anya ọ bụrụ ihe nkwu ha adịmaza ụdị ajụ ahụ. Dozie ji Okorie okenye ndewo nke ukwuu na nkụzi nke bara m ntị uru nke ukwuu bara m uru nke ukwuu. Esi m na Istanbul ekiri gị. Bliss Ostiano si Sunday Sunny nke apụtazi gịnị. Ezike Chukwu nọ nso okenye daalụ. Frank Anyimigbo okenye Igbo niile. Ọtụtụ ndị nne na nna na-enwekarị ịfụnanya na-enweghị atụ n'ebe ndị diọkpara nọ karịa ụmụ ha ndị ọzọ n'ezinụlọ. Onwe onye a na-achọ ikwunu ihe bụ eziokwu. ịzụtọ ụmụaka ọnwụ ebe ọ banye agụtaghịzi m ya mana ife okwu bụ eziokwu. Agụgọ m onye ka jiwesi ndị nne na nna unu gbado anya n'ebe ndị nke unu nọ kịta. Ndị ada afọ 10 ụdị ọkpara, ndị ada afọ 7 ụdị ọkpara, ndị ada afọ 10 na ụdị ọkpara unu agbado anya. Onye na-achọ isi nọ ịzụtọ ụmụaka. Anyimigbo eziokwu eziokwu ikwu nna. Ugwu Chigemezu si na okenye ikwuru eziokwu. Prince Geoffrey daalụ nna. Prince Chigemezu afọzim nke Pascal Kesi ụkọchukwu Osebụlụwa ekene dere gị. Loto World okenye ndewo okenye Chukwu gọzie gị. Rafael Chibụzọ ụka na-enwe aṅụrị n'isi gị daalụ rie nne. Cosmas Collins Igbo nwere ndụ okenye ekene m gị. Okechukwu Amos okenye ndewo. Chibueze Ndidi Amaka ụkọchukwu daalụ. N'ihi nke a aga m achụkwa diọkpara m nke ọma. Gbado anya ya apụkwana n'ebe ọ nọ ka ihe meghị n'ọnwụ nne demenaghị n'ọnwụ nna. Na-eso Chukwu Elijah okenye daalụ. Johnson Christian daalụ. Tochukwu Olinga okenye Igbo niile daalụ na nkụzi nke taa. Mana ụfọdụ ndị diọkpara bụ ndị nne na nna ha na-azụfu anyị ekwughị ya nwenye kwuru ya. Michael Nwosu okenye biko kedu ihe anyị ga-eme maka ọnọdụ dị otu a. Ekwugo na mekwa ekwugo ya anya ka nji mechie okwu m. Na-ekwu na na-ege ntị ọfụma. Nzirukịta unu ikpe ekpere isi agbaka ụfọdụ ndị mmadụ achọghị ekpere ebe a chọọ ekpere ebe a. Agaghị m ekwu ewela aka wee malụ. Michael Nwosu okenye biko kedu ihe azụrụ m nke a. Blessed Emmanuel okenye daalụ maka nkụzi nke pụrụ iche. Emeka Nwachi na-emelụ okenye ndewo. Ka mmadụ ma fụ onye ọzọ na-abatanụ ka m gụpụtakwuo nke ha. Cosmas Collins Igbo nwere ndụ okenye abụkwa m diọkpara daalụ ka nkụzi nna onye adịghị mma ọ bụrụ mmadụ niile ọ bụrụ onye ọbụla onye gbado anya ọ na-emeli. Ịbụ diọkpara abụrụ ịbụ ọnụ abụrụ ihe ọjọọ nọ ihe anyị na-ekwu ihe ụfọdụ na-eme ya. Gerald Ezema okenye kedu ihe a ga-eme maka diọkpara karịa nada anụ ntị n'ime ihe a na-akpa n'ezinụlọ. A na-emezi ndị diọkpara a na-akwasa mmiri adịghị ama isi mmiri adịghị n'isi agbarụ ọ na-ekwu adịghị akwazi ha na-akwasa nna ọ dị ebe ụfọdụ anyị na-eme. Okechukwu Amos okenye obi dị m ụtọ n'ihe ị na-eme. Omenala Igbo ga-adị anyị na-ekwu okwu diọkpara tata. Uchenna Nweze okenye kedụkwanụ maka onye bụ diọkpara nne ya ofu ya mana ọkwa ikwu ofu ya ebe a nọ nwaanyị ịtọ dị diọkpara ịtọ nwere na ike nọ n'ebe ahụ ha ncha na-agabiga ihe ike n'ibe ha. Chidimeze okenye daalụ. Nzelu Kenechukwu okenye abụkwa m diọkpara. Ọ ngozi ka ọ bụ nna ọ ya abalị ọ bụrụ onye ọbụla ka obi o ịgbado anya si ọnwụ ya anafe onwe ndị ọ na-abalị. Anyị na-ekwekwe ndị si n'ezinụlọ ụfọdụ wee pụta nwe ezinụlọ ife ochie ka nkụ na ya agwọ ọgwụ eme dibịa eme dibịa abịa n'ezinụlọ ahụ n'ebe a ka ihe a na-emekarịsị.
ọ bụrụ na ezinụlọ ọbụla o nwere ndị ezinụlọ nọ ọfụma na-emere ihe aka n'ihe ọjọọ n'oge ochie na enweghị alụsị enweghị arọbụnago ife ha nwee onye ọ na-azọba onwe ya ara ya ha ebido anyị na-ekwekwu ezinụlọ ụfọdụ ndị mgbe ochie nwee ihe ụfọdụ ha si nna ewere ọnya sị na jekpara m ama njekọla oyibo na ọ ga-anọ n'ụlọ jekpara m njekọla oyibo ọkọ nna mmadụ na-ekwu ya ahụ okwuzie kịta nwụọ ihe okwu wee na-ebugharị ụfọdụ ndị mmadụ na onye njekọla oyibo na ọ ga-anọ n'ụlọ anya nọlụ m n'ụlọ nwa ya ụlọ igbo na-eje ya mana na-eki ya agbụ na-edebe Charles Chime ndị okenye nkụzi gị n'ụbọchị tata bara nnukwu uru. Ihe ọzọ m che na-ebute ọnọdụ ọjọọ ndị diọkpara bụ ịnụ ajọ nwaanyị. Oge ụfọdụ ọnọdụ ndị diọkpara na-akachasị njọ mgbe ha nụrụ ajọ nwaanyị. Ogodo onye ọdụdụ nụ ajọ nwaanyị ọnọdụ agachakwa njọ. Enyebodo nke a na ndị diọkpara diọkpara nụ ajọ nwaanyị mana ọ na-achịkọta onwe ya ọ ka ya zọpụta onwe ya mana ife ikwu ka ịbụ eziokwu n'ebe ụfọdụ mana ọdụdụ n'ugodo ajọ nwaanyị ihe na-eme ka anyị na-emekwa. Onye kachi oji bros kedu maka ndị ofu nwa na nwoke ofu nwa diọkpara ka ọ bụ ugwu chi ga-emezu ọ ga-adịrị gị mma okenye gụta m nke gị ọfụma wee gafere Tim Martin Uche abụkwa ndị ọkpara ahụ mana Chineke ga-enyere m nna ya arụjali ọya akpara gị. Dr. Isaac Ima okenye ndewo Chinedu Chris bikonu na-ekpere ndị dị ọkpara ekpere pụrụ iche n'ọnwa ha na-agabiga na a ga na-eme Frank Anyimigbo oke mmasị ahụ na-eme ka ụmụaka ahụ ndị ọzọ nwee ekworo n'ebe diọkpara ahụ nọ ọ na-ekwu na a na-eto diọkpara na-ebunye ya elu na-egoli efe dị iche na-enye nri dị iche tinye na akwụkwọ dị iche ndị ọ tọrọ a na-atajili anya emesizie febusobi ya agha ọhịa ọ na-akọwa bụ onye nka o chọkwa ihe na-eme ndị diọkpara mana anyị na-ekwu okwu nke pụziri iche mana nke okwu ga-esokwa. Bliss Ostiano okenye kwuo na ọ ga-adịrị gị mma kwuo na ọ ga-adịrị m mma ọ ga-adịrị gị mma Ostiano ọ bụ na ibu diọkpara unu niile bụ diọkpara na-ene m anya na ndị ada-ene m anya ọ ga-adịrị unu mma. Ụfọdụ na-abịa na nke m si m kpere ha ekpere a na-ekpere ha ekpere oge ụfọdụ aka ụmụ ha ụka gọzie ha kwuo okwu ọma n'isi ha tee ha ude n'isi anointing si fawaba ụfọdụ ga-ofe weta ego eji azụ afịa weta m ya gọzielu mfa ha wee jebe mana ọgọdụ na nke ya elughị otu ahụ ịgbadogodo anya anya bụ isiokwu. Onye elu obi Chidebele Awele okenye ndewo abụọ ndewo ka na-ekwu okwu ya na-ekwu okwu ya na-ekwu okwu ya na-ekwu na-enye ndị diọkpara nsogbu. Dixon Anthony ka Chineke gọzie ndị diọkpara niile okenye daalụ a ga-agọzi unu okenye anyị na-ene abụ m ọdụdụ be nna m mụwa ọdụdụ nnọọ na abụrụgo m okenye nke m. Chike Anyanwụ ụkọchukwu Ozebrụwa okenye Igbo niile daalụ maka nkụzi gị a na-eri ka ọgwụ ị na-apịwaju ọkụ na-eme na Chukwu na-alụ ọrụ ya. Thank God kelee mento eze ise Charles Chime ndị ewe okenye echekwara m na ọ bụ nnukwu ihe dị mma ndị diọkpara ewere obi umeanị wee na-eso ndị ha tọrọ ka ha wee nwee ike nweta ihe dị mma n'aka ha mgbe ọ gbajuru dọlụ. Aghọtara m ihe ị na-ekwu mana ịma ntọ ya ka diọkpara wee na-agbara unu mere chekpuru unu ga-enye ọkwa ka o ji bụ diọkpara sọpụrụ ya ọ bụrụ ka ọ wee mee unu mma ka emezekwa unu wee mere ya ebele. Anyị na-ekwu okwu ka ọ kwụrụ n'ụkwụ ya na-abụ o nwere ndị diọkpara na-achọ okwu anyị ekwugo m na ndị ahụ dị iche o nwere ihe nna ha oji ọjụ na-ama nke ya eke onye ekwe ka ndị na-eto eto ndị ọzọ na-esi ya ka emegharị arụ ọ bụrụ ndị aka na-ekwu okwu ndị ahụ dị iche anyị na-ekwu okwu ihe emetụtala onye ọbụla mana ihe ikwu bụ ka eziokwu. Daalụ Daniel Nwachukwu okenye daalụ maka nkụzi gị niile ọ bara ọtụtụ uru. Ostiano Bliss abụ ndị ọkpara nne m na nna m anwụgo n'oge na-ekpere m ekpere ọ ya adịrị gị mma. Afọ nwa echeta nna m daalụ
eziokwu dị n'ihe niile i kwuru mana ụfọdụ ndị diọkpala na-adị anya ukwu n'ife gbasara anị na ihe nketa dị n'etiti fada ụmụnne ha. Ọ dịghị ọnụ mma ndị diọkpala kee n'ihu unu ka ọ dị mma, kee n'ihu unu ka ọ dị mma. Ọtụtụ ndị na-eme ihe a bụ ndị diọkpala ji ego. Ọ bịakwa ole ego ahụ o ji ikwuo si diọkpala jee nụso oge ọgụ si nkịta jee chụọ nchi n'ọgbụ ya. Ọkwalide onwe ọtụtụ onwe ndị diọkpala bịa tọ nwanne ha nke ọzọ hi nne nke na diọkpala nke diọkpala ga o emelinwu nwanne ya nwoke o jesi anụwa ọgụ. Ị na-akpali nna m, ị na-akpali nna m, ọtụọlụ gị ọgụ. Ndị na-atụ ụdị ọgụ amara ife ma na onye ị na-atụlụ ọgụ kwa bụ na gị na-anọghọ n'ofu agbụrụ na okwu ajọ okwu n'isi gị na ọ ga-ele ọ nwanne nna gị ka ọ bụrụ nwanne gị nke ụdị ọ nwanne nna gị ka ọ bụkwa nna gị. Achọ nna gị afọghị onye ọ ga-abụzi nna unu ije tụgharịa ọgụ na nna gị si gị jee ọ na-akparị ya. Ọ dịkwa mma emekwana ya. Decent okenye daalụ dị nne maka isiokwu iwepụtara ụbọchị taa. Biko achọrọ m ịjụ gị na ezinụlọ nwoke na nwaanyị abụọ nwee diọkpala abụọ, nwoke na nwaanyị abụọ nwee diọkpala abụọ, emecha nwoke ahụ wee nwụọ mana ụmụ nwaanyị abụọ ahụ adịghị na mma. Ọ bụrụ na ozi ejewalugo kama nwa ya pụta ọzọ, ozi ejewalugo. Chilobi Chidebele Awele, nna m ochie daalụ, abụghị m diọkpala mana ihe ikwu bụ eziokwu. John Benedict Ebele, ndị ezigbo diọkpala emegbugo m na ọkụ ihe ọ na-ekwu ekpere ka gị na-ekpere ha sị na-emere ha ebele nọọ enwe enyemaka ọ na ọ dịrị gị mma nwe ụzọ isi nyere ya ka ịkwanitie oge na ọ bụrụ nwanne gị ịkwanitie ihe a na-ekwe metụrụ anyị niile ndị ọ metụrụ ehika. Dozie ji Okorie, aga m ewepụtara diọkpara m anya nke ukwuu nna ime ọ ga-adịrị gị mma ịkwadue nye dị aka zụọ ụmụ ya na-enyere ya ka ọ na aka dị gị ị na-eme ọ na-ebute ngọzi ụmụ nke gị. Ụmụ nke ha toji ha na-eme ọfụma ha ya mana ihe imelụ diọkpara gị ka Chukwu zi na-agọzi gị. Ilekpacha mpụrụ anya ọ bụrụ na ị na-emegbu emegbu ilegotara ya akwa enwe inwe aka enyere aka ị na-nyere ya aka ịkwalite ọ bụ na afịa na-ada ada tili ego na ọnwụ n'inwe. Chike Anyanwụ Okochukwu Uzebụlụwa, okenye Igbo niile daalụ maka nkụzi gị. O nwere ndị ozi ha zo ezo ka mmadụ mafụ ya. Daniel Nwachukwu, abụ diọkpala nwanne m nwoke kpebere m ekpere ogologo ndụ na ahụ isi ike na-akwụazi akọ na uche zuo oke. Diọkpala ndị ejisọ ya oyibo diọkpala bụla ọdụ nsogbu adịrị ya. Ndị bụ ofu nwa na-emekwa ọfụma ọtụtụ n'ime ha iruo n'akwụkwọ nsọ ọtụtụ ndị ofu nwa nọ ebe ahụ mere ọfụma. Jesu bụ ofu nwa, John the Baptist bụ ofu nwa, Samson bụ ofu nwa, ha mesịrị ọfụma isi ike na ya abalị gị. Afọ nwa Ekedon, okenye na-eme agadi nwa nye anyị Igbo nke ya ekwe m agụta na-ekene de Latin. Chetachi Okereke, okenye Igbo niile daalụri nne. Thank God Mento Eze ije diọkpala esika. Ike Pentecost si na nke a izizi na-esonye na nkụzi gị ọ dị ma nsogbu adịrị ya ịbịa n'oge aka ya akụzi oge ọzọ. Charles Chime, okenye jide ka iji ndụmọdụ m na-enye ndị diọkpala bụ ka ha nwee ndidi, ịfụnanya na obi umeanị wee na-anabata ọnọdụ ha ma nwetakwa na ikwikwii anaghị ebe na nkịtị. Ọ dị ka eto nke gị n'inu amaka na agụtara m ihe ikwu mana ọ bụrụ ha nwee ndidi ha dị umeanị inwe enyemaka enyere ha nwee enyemaka na ọ bụ na ị nwere ike inyere ha na ọ bụ na ha nwanne gị ma onye ọzọ bụ diọkpala na be na inwe ike inye aka mara ihe anyị na-ekwu maka ya ebe ọ dị ehika mbe ndị ọ dịghị nne be ndị ọ dị ehika. Ọgụ ụfọdụ nke onye nke ọdụdụ aka sie ya ike onwegodo ego nwa ọgba mbọ ka ya afọ na diọkpala ebilitezi ọzọ nwunye ndị ime oje mụọ na Canada
ọ dị ime ọzọ ọmụọ na China, ọ dị ime ọzọ ọmụọ na France, ka ọ wee fụ na ụmụ ya ka anwụ nke dịkpọrọ ọfụma n'oge eluo. Mana mmadụ abụrụ Chukwu. Igwe na Dons ọ Lagos ka ọ nọ, ọ na-esitere m ozi mụ na akwụkwọ anya na ekwentị. Igwe na Dons okenye Igbo niile ka maka ndị bụ ọdụdụ nke a dị iche tata bujebara ya iji okwu n'aka anyị ekwuchie n'ofu mbọsị. Ugochi emerie okenye jide ihe iji n'aka. Charles Chime ọ dị mma okenye, anabatago m ndụmọdụ gị, aga m agba mbọ idobe ha. Ụba dị na ntị na onye agbakwelu, ntị ga-anụ ihe, ọ na-adị n'ime ime, ọ bụrụ nke a ka eji anụ ihe, nke eji anụ ihe dị n'ime. Daalụ nna. Ike Pentikọst si ya si Bangladesh wee na-ezite ozi nke Sunday Iwugo okenye abụ ndị ọkpara, ọ ya abalị gị Sunday. Bliss Ostiano abụ ndị ọkpara, adị m 28 years, mana ịghọta mmadụ ihe na afịm ahụ, ịghọta mmadụ ihe afịm ahụ ka m arụ kene ayọz na mmadụ sibe ọnwụ ị na-enye enye ada na mba ezi akateka ịka ya ebinikwa. O nwere ndị ya ahụ agbakọta ọsọ fada ndị anagbọsọ na field, obinikwa ọma gbata ihe si ike. Ihe na-enye nsogbu bụ ije ịgbabọ ime ihe eju achụ gị, ije ịzụ afịa iri ego ọgaghị, ije nụ na akwụkwọ ịnụ ọgụ nka na ajọ njọ, mana ị na-eme ihe egwu ka eme na-erube isi, bụrụ ezigbo nwa na-agba mbọ. Onwe ebele emeelụ gị, onye nwe enyemaka onyelụ gị. James Agbo daalụ na nkụzi gị papa Igbo. Diọkpara adịghị efele Igbo chacha oife ọkụ. Igwe na Dons anọghị m na Lagos, anọ m UAE Dubai, ọ dị mma nna. Ngadalụ William Anthony odogwu nwoke okenye Chukwu gọzielu m gị. Ugochi emerie si afọ m Igbo n'anya, ọ dị mma. Okenye agbagọtago ọkụ anyị oge otinye ya ịkụzi tata bụ ije diọkpara, ije anyị na diọkpara, ije diọkpara na anyị Igbo. Ihe mere na ndị diọkpara ọtụtụ n'ime ha adịghị eme ọfụma, ọ nkwa ndị na-emenụ igezie ntị ọfụma. Ọ bụrụ ka esi na diọkpara nke ọbụla nke dị mma na nke ọnọgwa ebu diọkpara nọ na-agalụ gị, anyị kwuru na onwe ndị ọ na-agalụ, mana ekwuo ohi were nwayọọ gee ya, chee ya ọfụma, negharịa anya, mana ihe ekwuru abụ eziokwu. Chigwoke Omeje o wutere m na m abataghị n'oge. Udo dịrị gị okenye. Uche si Uche okenye Igbo abụ ndị ọkpara, mana Chukwu na-enyere m aka nke ukwuu. Nna jisi ike, ọ na-enyere gị gbadokwu anya zụọ diọkpara nke gị ọfụma, na-akụzi na-apịa ịta ma ọ dị n'akpa, ọ dị imesie ike, mesie ya ike ka ọ wee bụrụ mmadụ. Decent okenye so m bụrụ diọkpara n'afọ nne m. Okenye daalụrị nne ma maka isiokwu iwepụta n'ụbọchị tata. Biko achọrọ m ịjụ gị, n'ezinụlọ nwoke nụrụ nwaanyị abụọ nwee diọkpara abụọ, ọ gafekwa ọzọ na-eme ọfụma, kedu nke ị ga-enyere aka? Ọ dị ka m arụghị ihe ọjụ. Ọ sị na ezinụlọ ofu nwoke na nwaanyị na-abụ enweghị diọkpara na-abọ na ya, ebe ahụ na-emecha ọfụma, kedu nke enyela aka? Enyela ha na-abọ na onwe ha na ha chọrọ enyemaka, ọ bụrụ na ha achọghị enyemaka mana ha diọkpara unu, ị ga na-enye ha ihe. A kwuru na ndị diọkpara bụ ndị ụkọchukwu nke ezinụlọ, bụrụ ndị dibịa nke ezinụlọ. Ebe ha bụ ya bụ igbuola ewu na be gị, igbojeli ofu ọrụ ụkwụ ya, olu Krismas igotara ya akwa, n'agbanyeghị na ọ na-egote nwa akwa ọ na-eyi, igotakwara ya na ya bụ onye bụ nna unu. Ngozi Chukwu ka m bụ Philip Mogbuo okenye Igbo niile, onye nkụzi ndewo. Okwu gị na-amasị m nke ukwuu, jisie ike nna m ukwu. Daalụrị nne ọhịa ọ dere. Ngozi Chukwu ka ọ dịka nwaanyị be ha ịma na afọ Igbo ada asọ nwoke na nwaanyị. Afọ Igbo enwe ike ifu nwoke na-aza ebere, ifu nwaanyị na-aza Tochukwu. Ọ sọ n'afọ Igbo ka a na-enwe afọ nwoke, ọ bụrụ afọ nwoke, mana ọnwụ na Igbo ha na-azakọta nke ịza afọ ọbụla. Henry King okenye abịa m n'azụ oge, atụmanya ozi gị na-abata oge niile. Okenye abịa m n'azụ oge, abụ m diọkpara
biko gọzie anyị niile n'ihi na ọ dịghị mfe n'ebe anyị nọ. Ọ dị mma, tupu mmechi aga m agọzi unu niile. Sọnde nya ụbọchị nke anyanwụ, ọ dị iche iche. Okenye Igbo, ihe niile ị kụziri taa amaka. Mụnwa bụkwa diọkpala afọ nke one ma one, olecha pịa ọkpọ. Oke, mụnwa bunye diọkpala anyị afọ one ma one ka olecha pịa ọkpọ. Onye ọbụla na-asị m mgbagharịa, ị na-agbagharịzi ya, ị agbagharị ndị anọ, ihe egbu ya egbu, hapụ ya, ihe ọmara ihe ọ na-eme. Ofu ya anyị na-ekwunu, ichere ụfọdụ n'ime ha na-akpọta anyị eme, hapụ ya, mmadụ ka inyere aka bunye ya ole lie ego pịa ọkpọ, ichere ọmụmụ eme, hapụ ya na ekwusịnye ya ike na ị na-ekwu, ị na-ebute afọ ezinụlọ a na-amụ na amụ. Ọ dịdị ka obi ajụlụ Nnamdi, ezigbo onye Igbo ka ị bụ, abụ m diọkpala, ọtụtụ agha ka m gabigago n'ezinụlọ m, mana ekenere m chi m na ha na-anụ onu m ma na-eme ka m na-anụ onu m ma na-eme ka m nwee mmeri mgbe niile. Onye na-akwụ aka ọtọ na-efe ofu Chukwu, mmiri adafịa n'eze. Bliss Osiano abụ diọkpala, nne na nna m adaozi nke ịba n'ime afọ zim nke ọfụma. Charles Chime, ndewo okenye. Ọnọdụ ndị diọkpala na-ama, ọnọdụ dị otu a na-amasị m nke ukwuu n'ihi na ihe mmụta na-akarị akarị. Onye nwere ntị ịnụ ihe ya nụrụ. Elo Chukwu Daniel, nna Chukwu gọzie gị o, abụ m diọkpala o, gọzie m o. Mgbe ndị diọkpala ebe ị na-ekwụrụ ọtọ, ngọzicha unu achịkọzie m, agụtaghị m ozi unu ndị batago unu, ma m ga-agụ ofu abụ ọma n'isi unu ndị diọkpala niile, ma ndị dị ọnwa na-abụ diọkpala, ma ndị dị awa ịtọ bụ diọkpala, ma ndị dị afọ 17 bụ diọkpala, ma ndị dị afọ 15 bụ diọkpala. Master Godi afọ onye okenye ya gaziere gị. Ngwa ndị diọkpala niile kwụrụ ọtọ ịchọ isekpụrụ anyị ebe ahụ na nke nsọ, ịchọrọ ịnọdụ anyị o si otu o si dịrị gị, ka ihe Chineke kere ụwa niile eke a na-ekpesiela ọgwụ. Nna dị anyị Jesu Kristo onye bụ Chukwu, ka ọ gọzie gị, ka ọlụ ọ kere gị n'ezinụlọ, ka ọlụ adakarị na gị, ka ọlụ adakarị na gị, ka ị na-arụ ọfụma, ka ị nwee akọ na uche, ị nwee arụ ike, aka esie gị ike, ọkpa esie gị ike, anya esie gị ike, okwu obi esikwa gị ike, ka iwe nwee ike nwee mmeri. Abụ ọma 121 Psalm 121 n'isi ndị diọkpala niile. Enyi m anya n'elu ugwu, ọ bụ ebe enyemaka m ga-esi n'aka onye nwe anyị, onye kere n'igwe na anị, onye na-eche gị ncha darahụ ụla, anya ụla dị eme onye na-eche Izrel nche. Ọ na-akwụ n'aka nne gị oge ncha, ọ gaghị ekwe ka anwụ chagbuo gị n'ehihie, ọnwa agaghị etigbu gị n'abalị. Onye nwaanyị ga-echedo gị n'aka ajọ ohi, na-echedokwazi mkpụrụ obi gị, ọ ga-echedọpụ gị na mbata gị bido kịta ruo mgbe ebighị ebi. Ekpere bụ ekpere n'isi diọkpala niile, ndị nnukwu na ndị obere, ndị amụrụ ọfụ na ndị aka ya amụrụ ọdịnihu, ka ọ dịrị unu mma. Ụjọ atụna gị, obi anaghị mmiri, gbado anya, ịkwụwa n'ụgbọ gị ọtọ, na-ekwu eziokwu, na-agba mbọ, na-arụsi ọrụ ike. Hapụcha ihe ndị mgbe ochie mee, hapụcha ihe mere diọkpala nke unu, hapụcha ihe mere diọkpala nke ndị ọzọ. Ị ga-emeri, ịgbado anya ihe ị na-emegharị ndị ọzọ anya, ị ga-emeri na ha ncha niile. Abụ ọma mbido bụ ihe m na-eme, ma abịa tabie anya wee were abụ ọma ọzọ emechizie ya.
ama m na-esigo this video, ama m na nwere ihe ịmụta n'ime. So ọ bụrụ na nwere ihe ịmụta video na this video, I will suggest that you go back and and replay this video so that you will understand where we are driving from. Because a lot of people are facing battle they don't even know about. A lot of people, especially in this our Igbo race now, you just so sad now Igbo firstborn. Yes, you being a firstborn already, you're already in trouble. You are already in trouble. Go and read your Bible throughout scriptures, throughout the Bible. Every firstborn starting from Cain and Abel. Something big to me with that place. Inachi yazo ifo eso na nwanne ya nwoke ofi ha. Inachi yazo ijefuza generation of Benjamin. No to Benjamin ha. The same situation be na emegine na haga on. So mana mo komebu na share this video no nwekwa ike ịghọta ihe na ano again. I want to say please subscribe on this channel, because gradually we are coming back to that same standard we used to be before from the onset, or because of busyness ID and lot of schedule. Ono nwere onye mmasị nwe gị nyapụta ka ọ na-ekwu okwu onye ọbụla tili isi na channel ya ga salamia, because no nwe kan siwe arrange ya. Ọ bụrụ n'izu niile ka m na-eti, ọ bụrụ mmadụ niile ka m na-ebute ebe a. So I'm just trying to be careful in order not to overstep the boundary. So biko achịkwa m ọnụ nsiwe na chetakwazi nenene ka bakwa na arụ megene na subscribe kwa m na-share kwa na this video. Every video bụ na this channel feel no nwe ihe mụta ya. Try as much as possible megene na share ya, so that another person can be able to see what you are seeing and also enjoy. So that I said it before na onwero video ị na-achọ na channel ya keta na dị run. Enwero video ị na-achọ na this channel na dị run ya, except in just chọrọ pay attention. Mana in as much as go keep pay attention na this video na this channel, every video in achọ na especially that has to do with Igbo then na this channel. So biko only na necha asem kabakona subscribe ko de number ọzọ. Bye.